Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ọrụ unu nwekwarechi. Ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo eyi. Elu ụmụ agbọbịa, ụmụ ọma, ndị Chineke kere were mma gọzie ha too ha ugo. Ndị tozurule n'ịlụ di, agụrụ di agụmakwala na ha ịlụ di. Ngwa bịa ketenụ ole ndị nwere ezi ọyị, ndị ezi enyi, enyi ka nwanne. Enyi ọ dị nke ọ dị, birds of the same feather. Ngwa bịa ketenụ kele na-eme ihere, ọ na-agbawa obi. Choi Jizọs! Ọ bụrụ na ị nọ ngalugbo na-ele m anya n'ime mkpụrụ anya na-ele m, o nwere ihe ị na-eme na-ezighị ezi n'ihu Chineke, ozighị ezi n'ihu mmadụ. O nwere ihe ị na-eme ị na-aga adịghị proud kọrọ mmadụ. E nwere ihe ịma na ihe enụnụ ọwụ ihe ị ga-apụta gị na-akụ n'ihi na ọhịa ihere ekwesị ekwesị ka eme ya, na ọwụ ihe arụ, na ọ pịtọrọ apịtọ, na ihe na-emetọ mmadụ. Mana ị na-eme ya na tong gị na-eme ya na tong gị na-eme ya na tong ka ihe wụ your reason, because nne gị anọghị nso, nna gị anọ nso, ikwu ibe gị enwe onye ma ihe ị na-eme na nna gị ma ihe ị na-eme. Ya na-atọ gị ụtọ, na-atọ gị ezigbo ụtọ, gị na-eme ya. Hello, you should be worried. N'ihi na kama gbụchara aṅụ, kama atọ ọṅụ stọd, ijemkwe ga-agwa onye ihu na onye azụ. Ihe na-arụ ha mma arụ ha mma, ma ọfụkwa ịgba afọ ka o ji awụ omenala laịlaị. Ụmụnne m, anụ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya, asị m were akụkọ na gbotere ya ụmụnne na-enwe ihe ụnụ ga-agwa ya na ụnụ gwa ya na isi agbawashala na isi na ojule na otu o si rụrụ ya ugbo ene ya ma ya chịgọchị, ya ma obiọma mmeghe, ya ma ma ya ewewe iwe, ya enweghị ka ya ma ya mege emege, na ya jọsọ nụrụ kpochikpe. Ya gara ihe ose m na enwere nwa agba obiọma ya hụrụ mmasịrị ya, ya na ya ba baiga n'ime relationship nwa ọma, na ya na ya ba nọ na n'ime relationship for 1 whole year. Nwatakịrị shikwe n'obi ukwu, onwe obi ka e barara ọhịa, kama obi ga-ama na enweghị nwa amụrụ ebe a ga-ala keneten na ahụ ha dị oke, ha ga-adị oke. Nwunye nwatakịrị kwana ya na-agwa m ihe nọ mgbe ya matara na ọ wee graduate, ọ gụchana na o nwere ebe ọrụ ga ọrụ, enwere ebe ọ manage ya onwe megekwen biznes aka shiri ike. Ya hụ nwa nọ si yes, at least na kele na ọ gara school, na kele na ọ mara mma nwa, na ọ dị sam na nwa wo mmemme ọwa ọnụọgụ ọ dị oke, na ọ dị oyi. 1 year kpai a propose marriage, nwatakịrị ekwerekwe. Mana ọ nwere enyi nwaanyị, ezi enyi ka nwanne, dị well dressed all the time, gị hụ ya ọ dị decent, mmiri ọnụ okwu ya dị oke. Ọ kwa graduate according to this lady ya na ya bụ omege ya kogara m na ha abụọ graduate from the same school, na ha matara onwe ha na year 1 gụchaa graduate pụta gaa youth service lot. Ha wụọ enyi ratarata, ezi enyi ka nwanne. Imagine kemgbe year 1 gụchaa graduate pụta gaa saa wapụta enyi onye aghala nwanne ya, enyi ihe mma ịma ya ka ịma ama ya, enyi na-erukpu onwe ha n'ime ihe niile, n'ime mpịtọ everything. Enyi na-enweghị ha ga-ezuru nwanne ha. Enyi ahụ ọ dị possible na otu nwoke nwere ike ịlụ ha abụọ, no problem. Know how deep, ka m were mara how deep mmadụ abụọ dị. Na nwaanyị mba nnọọ mza ya ele the girl ọ dị okay. Na nwere friendship ị na-aga like i break, it's not like onwe ha any threats. Na the girl na ọ na-dress ọfụma, n'okwu ọnụ mmiri okwu ya dị mma, na ọ dị good, ọ dị humble. So ya enweghị any reason so far isi nwunye ya bịa feel wey this your friend ya propose marriage. Nwatakịrị nwaanyị ya ekpere ndị nwe bịa n'ụlọ ha nara list, ya eme ihe ya edere nyere ya na list, mekwe mechaa afọ gbawara isi ya emefu, ya kwụ ụgwọ ya, kwụ ụgwọ isi nwaanyị ya. Ọfọzie ime white wedding n'ọhịa ha nọ n'elu ya, now n'ọhịa ha nọ n'elu ya, ya na nwunye atụkọ isi ọnụ. Kedu mgbe ga-adị mma ka ha gbaa akwụkwọ n'ụlọ ụka? Na nwunye ejiri ọnụ ya sị Ọgọst, ya si yes Ọgọst ga-adịkwanụ mma ka ha nwee ike kwadoro ọfụma. Na ọ ebe edemere, mana ya alụọla nwunye traditional, eji ụmụnna ya ugbo. Enyi ya nwa ya na ya abụọ nakwa eme, mana kemgbe 2 weeks ya ejibe ha anya
hụpere enyi ya nwaanyị na ka ọ bịara visit nwunye ọ nwunye ya si ka ya gaa hụ enyi ya nwaanyị ọ tụ na oshi akpụkwa ya n'ọnụ ọ mewe kọl ele onye ọ bụrụ na ọ nọ na fon ọ bụrụ na ọ ya na enyi ya nwaanyị ọ dịzị ka the girl ọkọrọkọ dị absolutely not completely absent ihe gbasara dịka o mega exist for 2 weeks. Ya echetaghịzi sef na enwe ihe ọ dị otu ahụ mega exist. After some time nwunye abịa dị worried. Ọ nọ buru fon pụ eji na-aba mba. Ya baba jụọ eso ya na onye koga. Ọsọ hapụga na ọ wee enyi ya nwaanyị a sef. Ya nọ ala wee enyi ya nwaanyị file na ha sere ha edoziri ya so enyi nwaanyị ejimanụ na nne ọnụ ọzọ. Ejimanụ from another mother. Enyi ya nwaanyị nwunye ya chịwa ha chigbe n'ọchị agakoro. Ya ma na ihe a na-akọ akụkọ ya nwaanyị mba nnọọ na ọrụ ka oke osimiri bịara iri ya. Ya nọzi one day na shop ya ka ya nọ resicha customer ahịa bido paket ahịa ndị wee bill enidiri ime wee bill ike gwụ ya sị ka ya gaa gbujilatato ishi zuru ike na shop ya hụ so nwa nga ya ngwa dewe ahịa ndị aha metọpụ ka efere afọ ka ya ezulata ike na ya gara izi ezuohi iko fon ya ring ọ wụ onye kpere fon ọ wụrụ enyi nwaanyị nwunye ya. Nwaanyị mba nnọọ mza ya sị this is where it gets interesting. Ya ekele ya saa na ya for sometime na ya nụbekwa hụ nkụta ya nakwa ha abịakwa na ọ dịkwa na mma. Ọ gwawa ya sị na ọ so na ihe ejiri akpọga ya ugbu a na ya toro ntị ya ala na ya toro ntị ya ala ka ya gwa ya ihe ọ na-edere nọ na ọ wee eziokwu ọgalaga akwụ ụgwọ isi enyi ya nwaanyị lụọ ya lụtụrụ ya ala gbaa ọfọzi ịgba ya akwụkwọ n'ụlọ ụka na ọ ga-echa ihe na mgbe ya na-agwa ya o decide zie ma ọ ga-aga fọda ma ọ gaghị aga fọda na ka ahụ gbasaziri ya na ọ gbasaghị ya na ya emene ihe ekwesịrị ime n'otu ụbọchị na ọ ga-echetakwa ya and ihe na-abịa ikore na-awụghị ihe oghori ọnụ ihe na-akọrọ ya na-akọrọ ya na-enye evidence na thank God na ọ nọ na WhatsApp na mgbe na-adịghị anya ya ga-agbagara ya fim na ọ nọkọtakwala n'akụkụ main road emepe WhatsApp ya ihe ga-esend juru ya ma ya nọkwala na because o nwere ike gụrụ ya ọ ga-ama mgbe ọ banyere moto na ihe na-anọrụ ala nọruo n'ugbe ọchagbo n'ọnwa ahụ dooru ala ọ ga-ewerezi anya gwuru anya ya sọ dịkwa na mma na ihe notice na ya na enyi ya nwaanyị esewele na ọgịrị na-esere ha ọ gwawa ya si yes na ọwa ajụ enyi kpọwa ya sa na ya wee ezigbo mmadụ na nwunye filiri na deserve hụ nwanne ya nwoke na ọkwọta ya onwe na-deserve hụ nwa mmadụ azụrụ ọfụma a very nice man dịka ya na nwunye deserve ya ya so ruole ka otu ahụ ọ gwawa ya sị na nwanne ya nwoke eshala bekee elu truly na enwere nwanne nwoke nwanne nwunye eshala bekee elu no Germany, young guy very handsome na ọ hụrụ ya like ya kwuore ya okwu kwụsịrị ya okwu ya dị very happy mana nwunye ya gara mebie ya kpowa ya ọzọ ya gwa ya sị stay away from nwanne ya nwoke ya jụọ ya sị why ọ gwawa ya sị ya na ya abụọ mara onwe ha na ya biko na ya adịghị mma for nwanne ya nwoke na conscience ya agaghị ekwe na ya stay away. Ya jụọ nwunye ihe enyi ya nwaanyị kogara igbu ene ya jụọ nwunye si ya jụọ nwunye that na onye kegakwa n'ụlọ gakwana ya kwa nwa mmadụ nwunye asị so what na ya agwala na ya biko hapụrụ ya nwanne ya nwoke na ya agaghị adị comfortable na obi ya ga-ekwe ya ịkpọrọ mmadụ dịka ya mee allow ka nwanne ya nwoke lụwa ya sị really na enwere ihe dị bad about her nwunye ga-eji ajụ nakwa eji m ya na ya bụ ọwa ezigbo enyi ọ sị ọ ga forget that thing ka ya gwa ya ọfụma na trust ya na nwunye nọ na mahadum ha gụrụ na mahadum na ihe ha rụrụ na ọwa ọrụ oku akpeja na ya na ya nwunye eshile nga gaa Kano ga-arụ ọrụ trisom ha na ala ọjị na ole ihe ha na-emebedo na ụmụ nwoke asaa awakpolo ha tụọrọ ha ego nye ya ego wakpo ha ka na o mere na Lagos ha gara Ikeja garụ that one 7 boys tụọrọ ha ego kwụọ ha ụgwọ ha cash Ikeja Lagos ga mee that one do na ha ji evidence na ya nwa ji evidence na ya rekọdụrụ all those things na ha abụọ ya na nwunye rekọdụrụ ya for phone sake na ya na nwunye rekọdụrụ ya na ya ji copy ke nọ na iCloud ya na ya na-agụdo otu ka ya na-agụ abụọ
na enwere ihe ya ga-esendịrị ya na this one na ọ ka mebere 3 weeks ago. Na enwere married man be worry. Ya na nwunye be worry. The man were married man with kids. Ya na nwunye mekọrọ ihe. Na the man na were lecturer ebe ha gụrụ na mahadum ebe ha gụrụ. Na the man na nwunye bidere mgbe ha nọ year 2 ka nwunye na this lecturer bidere ịsụsụ ịpịtọ. N'ọgịdị ka nwunye na this man ji nọgide ti na ya na akụri akụkọ. No, because gbagagba the man buru ibu na ọ gbagotere agbagote. Na ọ wododoro. Na echetere ya ga-enye with evidence ebe nwunye onye ọgaraga lụọ na-eme isi kwerekwere na ya lụọla nwaanyị. Ebe ya ga-eji evidence ebe ọ gwaga ya. That na ọwụ na ya mata nwunye that man na ya ga-egbu ya. Na ya ga-egbu ya. Take over that man. Ya ga-enye that man opportunity. Ị ga-make another choice. Na ya na-achọ ka ya mata ihe zụrụ this lecturer wụ na family ya nọ worry. This man nọ na as a lecturer obi na school ebe ọ na ọba ha gụrụ mahadum ebe ha gụrụ. Ọ ya ka this man na nwunye mgbe niile na ya ga-esendịrị message o sendịrị mgbe ọ gaje gị hụ the man na Delta ebe the man gara aga kwụ ụgwọ hotel. Ebe o send message o sendịrị na ọ wụ na di ya kpọ ya wụrụ ya nwa na ekwuo na ya bịara bịa ịhụ ya. Ọ ga-ahụkwana ihe ya sara nwunye na nne na ọ lụkwala n'odi na ọ hapụga this man aka. Nwunye sị na ọ na-ekwuzi ka ọ maghị ije ya na this man. Na even ya ga-aragide this man tili ya nwụọ. Na ọwa ọnwụ ga-ekewa ya na this man. Na the man na ọ dị agwe. Ya jụwa the lady sọsị gị na ya chere biko. Na biko ya repeat that part. Na o doro ya anya na onye ọ na-ekwu okwu ya wụ onye ya gara agakwa ụgwọ isi ya 3 months ago. Na ọ dị aware of that. Ihe ọ na-asị mere na ihe mere 3 weeks ago ya si yes ọga 3 weeks ago ka nwunye na ya ga-esendịrị evidence sendịara chat ya na ya abụọ mgbe ọ chatịrị ya up gwa ya that na ọ bụrụ na die Joyce ya o kwuo na ya bịara n'ori kasị ya kwere die na ya gaje di ya na ya ga-ehi ehi na ya kwuo ya na ya zikọvara ya na ya bịawara n'ụlọ ya ebe ọ gawara wo Delta na ọ ga-ahụkwa chat ka ebie reply ya na ike covering na ọgwụkwala ya na babe na ọ lụọla no di na ọ hapụganụ that man aka that lecturer aka. Ọchịwa gwawe so ọ na-ekwu okwu ka ya amaghị ije ya na this man na ya ga-aragide this man till ọnwa kewa ha na ya na ya abụọ. No ihe nwunye sara na ya ga-esendịrị evidence to that. Ya si echere my mba nọ hit ebido gbawa ya n'isi afọ ya gbarụọ okpuru afọ ya mee wum. Ọ dị ya ka ya ga toilet ọ dị ya ka ọwa ahụrụ ya ma nke kpaga ya kpaga ya ejishi ike were phone na anọrọ ọdụ. Otu obi isi enwe ndidi cool down nke nọ ihe niile nidere nụ. The lady aga n'ihu gwawe si na ebe nwanne nwunye ya hụrụ ya like ya si na ya like ya nwanne enyi ya nwaanyị wụ nwunye agbashigide ya ama ihe ọ gara aga gwa nwanne ya nwoke. The guy ya kpozie the guy si na ya dị sorry na ya just ya dị sorry. O mebie ya feel ya na edizi ya na-egwe ekorokotom na ya deserve hụ nwanne ya nwoke. Were ọ gaje ịlụ nwa onye ọzọ dị good na no na ọ washi na ha abụọ nọ n'ime apịta na ha ga-anọ nga agbacha ya ga-ekwe ya ebe na ọ chọọ ka ya pụta ọ mapụta na ọ ya ga-do ashi ọ ga-achịta back to apịta na ihe eji na-agwa ya wụ ka ọ marakwa amara ụtọ na aga ịlụ ya ugbu a obido ịmụ nwa ka ọ mara dị sure kewuke na nke wuke lecturer na enwe ihe nwere ike ikewa nwunye na that man. Na ya ihe si ya gwakwa ya na agwakwa ya ebe o kwuru gbasara injin ya ọ sị machine ya na ọjọọ ka amado ụwa George na ihe ọ chịrị ihe abụọ chịrị ha chigidere gị enwu ịbashi na ọ ga-ahụ ya ga-ebuzo send godere ya ọchị ha na ya abụọ chịrị na ọ hụcha ọchị ahụ ya gwazie ihe kpatara ọchị ahụ nọ ha ji chi ọchị ahụ na nwunye ya gwara ya mgbe nwunye gwara dat na injin ya na ọwa amado ụwa George ha dakapụ na ọchị na ọhịa tụrụ ọchị na ya ihe a chịrị ịgwa ya wụ ka ọ mara ihe ọ baje n'ime na ọ bụrụ na nwanne ya nwoke ọ bụrụ na ya nwee deserve nwanne nwunye na ya onwe n'ebe deserve nwunye deserve ya because of a good man ka efechasịa ka ayọchasịa na enweghị ihe nwere to lose na nne ya nwụọ na nna ya nwụọ na ya onwe nne na nna ya rụ ndụ ụmụnne ji ego mana ya nwa ya enweghị na enweghị ihe nwere to lose na ya dị ready ịkọwashi nwanyị mba na ya ejishi ike gwa esi ngwa ihe niile okwu kewara mgbe ya hụrụ na evidence ya gbanyụọ phone because ihe okwu ga-ekweghị ige ya gbanyụọ phone ebiri ọkụ WhatsApp
messages video na-abịa wawawa kemgbe ụzọ emepere kemgbe ụzọ o buzo sendịrị ọchị ahụ o kwere nkwa na ọ ga-esendịrị ya ọchị ahụ ya na nwunye chịga ọchị ya na ụmụ agbọbịa bịa hụ na ihe ka ọzọ wolu nwunye ha abụọ chịga ya bịa ofu asị bebi n'owelu ha chịwa ya hụzi olu nwunye ya ebe ọ na-agwa enyi ya nwaanyị na ihe ejiri wụrụ nwoke na ọwa Amadụwa George na orudu nwoke lecturer half na ke na ọwa Amadụwa George ha abụọ dakapụ ha n'ọchị chịwa na nwaanyị mba nnọọ mza na ọka gburu ya no this one finish ya na mhụ ihe nwunye kpọga na ọwa Amadụwa George. No wonder ahụ this lady ji ọkpakọ enwebe nwaanyị ya riri elu before hapụ iti mkpu na hapụ inwe sharp pen na ya na dị very very careful ya before ya merọ nwa mmadụ ahụ ya ma na nwunye ya dọọla ka ịka ya na enwe nwoke na-enweghị onye ka ya na mhụ ihe nwunye ya kpọga Amadụwa George. Yes, no wonder this lady everything ji dị very free ya kọpụga feel ya na nwe ihe o mekwara na enwere ihe o nwere bara onye dụwachirila elu n'ala soja sacha ebe niile before ya gawa feel edenwa ahụ na nwunye elecha esi awa Amadụwa George iwe ji obi ọnụma ji obi ya gaa fọda bịa hụ ka ahụ ọ sị ọ gara aga hụ that man 3 weeks ago ihe awụ somebody ya kwụrụ ụgwọ isi 3 months ago hụkwa n'ebe o kwuru na ya ga-aragide the man till ya nwụọ na nwaanyị mba nnọọ mza ọ kaka nkụ bịazie ntụ lezie vidio mkpirishi vidio very short video ebe nwunye ya na ụmụ okorobịa atọ nọ n'egwu ha nọ n'egwu kwụrụ n'egwu n'ala ka ya nọ n'ọrụ enweta this lady shi vidio ihe a nwunye ya ma wụrụ na nwunye ya nwere ka kọpị ka ya ma mana ya onwe agba ọnụ na that video ọ nwunye nọ there with 3 men o sendchara ya na kpamkpam nọọ ya na ya abụọ kwụrụ rụọ ọrụ ahụ mana ebe nwunye filiri na ya ma ihe ka ya ga-agwa ya na ya ma ụdịrị mmadụ ọwụ dịkwa na mbụ chere ya echere na ya eji enough na ya enweghị ya kwa ya ekwuole na enweghị ihe nwere to lose na nwa mba nnọọ na ya elegide na vidio ike agwụ ya egegide na chat ike agwụ ya ekwuo n'obi ya na ọ bụrụ na this lady lụrụ nwanne nwunye ihe ndị a niile na ya gara ama na ihe dị otu ha dị na ya kelere Chineke then ya ọgụgakwa ya kwa na nwa nara ya nwa oyi ekpere ụmụnna ya 3 months ago na ele ọnụ ya ga-eji ga gwa ha ka edi reason ya ga-agwado ha na ihe mere nọ marriage ya ji akọla ya off na nwa mba na weredara akụkọ n'ugbo towara ya ụmụnne na-enweghị unu ga-agwa ya otu ya ga-esi eme ihe ke ọ ya ga na-ara ihe ya kwụrụ n'isi ka ya amaghị what to do just marriage aka lụbere na 3 months ago n'ọwụ August na ka ha kwuga na ha ga-agba akwụkwọ na mma ederele ya ọnụ n'okwu na n'ike n'ọgwụle na ya ji m dị ele dị mega ya akụkọ erugbo na m nwere ike ekwelụkwala m gasị n'ọwashi until m ahụ vidio nwunye ya ebe ụmụ okorobịa atọ threesome like na the thing o soro ya oyi na onye wutere ya nwa mba nnọọ ya etiweti ihe ọzọ m nụrụ chụọ aja gbagbado ụmụ nwaanyị m si dị akwa m nwayọ biko jiri nwayọ ọ na-ewute otu ụmụ nwoke megakwa ka ụmụ nwaanyị mega but nna m wetu obi ka anyị nwee ike mara ebe okwu a na-aga ya sị chai ọ ya ka okwu ekwulekwucha m si nna m anna m ihe i kwuru okwu m doro anya enwere ụzọ ihe abụọ ikwuru okwu a imenshọnụrụ okwu a mgbe ị na-ebido okwu isi imam gị chịwa ọchị imam gị kelewe Chineke imam gị wewe iwe my brother achọrọ m ka ị nụrụ otu ị nọ na gị na-efepụrụ Chineke aka ekele kelee Chinọ kelee Olisa bi n'eluigwe n'ihi na ụwa na nọ n'ime onye chi na-egbuwebe enweghị mmadụ ga-emeli ya marriage abụghị by force ndụ gwuru ọnụ chi na-egbuwebe ọ wụrụ na akụkọ a niile this lady kọrọ ọkọchịrị ya wụrụ na ọhịa ha mekọwara tupu ya lụọ di ọ gara ekwe ogige a gara ama ebe a ga-agbakwasị ụkwụ were lewe anya ịgbaghara were lewe anya were n'ihe a na-ebo na ọwụ mgbe na ọlụbeghị di mana ọ bụrụ na ịkwụọla ụgwọ isi 3 months ago a na-akọ akụkọ na 3 weeks ago na ọ gara aga hụ a married man
ji nwanyị chi ụmụ nọkwa n'elu ya oshi n'ọnụ ya pụta datin ya ga-anagide this man till ya anwụọ. Hello, ụzọ anọghị ebe ahụ. Gbaghara ma a na-eme na awụ na-egbugbere ọnụ. Ụdịka nwaanyị dị otu a, I don't think that you can satisfy her. All of them because of na ọ chọrọ ịlụ di. Ka ọza ọ bụrụ na ihe adapụta, ị gaghara aka nka n'aka nwaanyị a. Ọwụ nwoke a mụchara gị na amụ the man na-amụ ka ọ bụla tụrụ ime ya ewere ya mụzie eshi o rutere n'obi eshi ọ gbajuru n'isi ya kwa ka gaṅụ mezie ihe ọ na-eme dịka a widow, kpọrọ ụmụaka, kpọrọ business, na-epiriwezi wee free woman, no remorse. Enwekwana onye ga-ama ihe gburu. Mana chi ga-egbuwebeṅụ ọ ya kpatara o ji sụkarịrị ha ọkụ na kampụ ndị iro. Nke awụhụ na ịdị confused, ka awụhụ na ịdịka ọzọ. Brother ọsụ njin ṅụwa Amadụwa George. Hello, even though na njin ṅụ gbanyere arụ ọsọ wa Amadụwa George na ya na like ke BBC pipeline n'ọwụ ke lecturer ahụ bụ. Imagine onye na nwata nwaanyị mega ihe kemgbe ọ nọ mahadum ya graduate ya ga use service lọta ya na-enekwa eme ihe the same man nakwa arị ya elu ya alụchakwa di the same man nakwa arị ya elu. Ị ga-separate dị mmadụ abụọ. Ọ sị na ya hụ nwunye this man na ya ga-egbu ya. Ọ ka ịhụ how deep feelings o nwere, ihe o nwere, echiche ya, otu this man dị ya n'isi dị ya n'obi. Enweghị ihe ị ga-eme. You don't come close. Gbaghara m cannot save you from this ma ọ na-ime ya ignore. Laghachi ihe ị ga-eme okpo ya si nne ya sị na ọ baghị uru ịgbawa shakashaka na enyi ya nwaanyị agwala ṅụ ebe ya na ya abụọ shi na ebe ụlọ ha abụọ gadebere to the extent 3 weeks ago na ọ si ya kọvara ya ọ ga-ahụ lecturer ya olecha ya si injinia na ọwa Amadụwa George na injinia na ọwa Amadụwa George na-epripe onwe ya na okwu gwụrụ agwụ. Ọga ese nwe ụzọ anọghị ebe ahụ mana aga m ewere okwu ṅụ gbotowara ya ụmụnne ya sị nwaanyị mba nnọ na mhụta eshi hụ nwa n'anya na nwaanyị mba nnọ na ọ dịcha ka ihe ka ọwụ dream ka ya wee ka etete. Nsọwa ịhụnanya hụrụ ya. Love is a figure. Karma works with it a lot. Ọwụ ịhụnanya hụrụ ya mere Chineke ji gbaa ya n'anwụ. You don't deserve to go through that. Ya that woman, that lady deserve ọṅụ. Ọkwa ihe mere na nwanne nwunye ṅụ jiri isi ala bekee elo. Ọwụ mission Chineke sendịrị ya. Enye nwe ji hụta na obi trele na ihe na ya abụọ rere ure mejụsa onwe ha oyi mana ọnwa mmadụ lụrụ ya bụ na ọ chọzi ka nwanne nwoke lụọ ya. Mgbe Chineke chọrọ ime ihe hapụrụ etu o si eme ihe ọ ga-eme ya dị very neat. Enwe ihe zoro ezo n'okpuru anyanwụ. Chineke esukarịla ha ọkụ. Withdraw yourself. Ha ga-emechakwa dozie bidokwa ebe ha kwụsịrị n'ihi na ihe na-eme ha obiọma. Ọlụlụ ọlụrụ ṅụwụ ka part of Amadụwa George ka azụ onye lụrụ di. Chinga anapụtala ṅụ gịnị ka ị nọ nga eme gị? O wego ole ka ị kwụrụ ka ọ wụcha love wụcha ka. Hello, search yourself. Ọ na ị ga-agbaghara gị gbaghara ọ na-ebido enweghị nọdụ. Ọ mmadụ na-aga n'ụlọ ha hotel ga hụ onye gba otu ebe ahụ kwụ ụgwọ isi lụọ ya. Ọ mmadụ ga-alụ ya. Ile ya ọ ga-adabara ṅụ nna m. Mana ihe m gwaga ṅụ ihe m ga-agwa nwanne m nwoke ma o wuru okwu agwutere m. Ụzọ adịghị ebe ahụ. You've been endangering your life. Love is not there. Respect is not there. Faithfulness gbara ọsọ completely. Infidelity bịara bụrụ oche gbaa ahụ ọnụ kara aka na ịga n'ihu ụlọ ndị a na-ele gbawa. Ụmụnne m ọhịa m gwere enwekwa ihe ọnụ ga-atụkwasị ya na-atụkwasị ya. Ịnụ ngalugbo ene gị na-enye nwa enwe onye na-echenji ibe for good. Enwe onye otu onye ga-eweta advice onye ka ọzọ sị mba ihe ka dị mma. Ọ mmadụ na-echenji ibe ya. Asị enyi ya iwu o nwere ike gị si no. If you decline ya onwe gị decline kwa. Ihe ahụ ọ gaghị eme. But once ị kwetere ọ na-abụ arụọla ala ahụ pụọ ezi elu. Enweghị onye na-echenji enyi ya nwaanyị. Enwe onye na-echenji ibe for good. Enwe onye nwanne enyi ya nwaanyị ga-ekwulite ihe na-adịghị mma ọnụkwa na nwoke ya sị mba na nna ya no count me out. Once e nwere ụdịka ndụ ị ga-ebi ya enwe elewe onwe ya anya ma ya wụ beast ya esoro ṅụ gbalata side ahụ side gị na ọgịnị side ndị na-aga emenwudere ihe a na-achọghị imụdịrị ihe a na-agaghị eme ya.
mmadụ na-echenji ibe ya mana gị wee enyi wụ asa gị oshi asị ngwa na-ele ebe a ga-enweta egbe, asa gị akwụna asị ngwa na-ele street ebe a na-aga ịkwụ. Hello, eshi otu ga-ada na abụọ ga-ada, enweghị two ways about it. Agbatụtụrụ gbachara otu enụma mfe otu ụbọchị ihe gịnị abụọ mekọrọ ebe ọ sọrọ nwa nọrọ otu ụbọchị ihe gịnị abụọ mekọrọ ga-eshi na past ụchagbuo nwa ahụ tenwuji ọnụ visit ya. Ma ị chọghị ichenji enyi gị for good, ma ị chọghị ichenji enyi gị for good, gị wa na accomplice otu ụbọchị ihe rutere nwa ugbo ga-erutekwere nwa egbe, ihe rutere nwa ugo ga-erutekwere nwa egbe. Yes, ụmụnne m ọhịa nsọ m bịa gbọtụrụ ọnụ taa. Ụmụnne m, we can imagine. Gwadere m ihe ga-awa ọnọdụ parents this lady now. Ọ gịnị ka ndị obodo ha ga eventually okwu a ga-apụta, vidio a ga-apụta, a ga-eplay voice ya, voice. Imagine this type of audio eplayere ya ụmụnne ebe nwunye m somebody mmadụ gara ga lụrụ gwaga somebody na ọnwụ na di ya ekpo ya na ọ kọvara ya, enyi ya nwa agwa wee sị nna ya ịlụkwala n'ụdị ya, ọ rube mgbe ị ga-ahapụga nwoke a. Ya sị na ọ na-ekwu kọwa mazi ije ya na this man na ya ga-aragide this man till ya nwụọ. Hello, ọwụ onye gara ga nara nwa mmadụ ihe, nwa gị abịa lụrụ ya eplayere nga ọdịo unu. Hello, elu dịka ihe nwere nwa ka ewetara ezinụlọ ya biko n'udo.